21 billion. DJ Aku Classic on the beat. DJ Classic. Egwu na-ebute akụ. Onye anọ na n'azụ oche o. Gatanụ n'iru oche. O nwere ife na-echukwu n'ụwa. Ngwa amala. Nuye nu money 21 billion araga mama Ifeoma ga-elu anya aka nkonye na-eme nya gazieli ya nke na-eme ka ọ gazielu ma ọlụ elulu ya kwụlili ụgwọ 21 billion ndị nwere okwukwe were agaba nọ 21 billion. Nuye nu money 21 ndị nọ na tụmakụma na-abụ ụba 21 billion. Chukwu biko zana ụmụ ya ebele 21 billion. onwere ibe na anyị Chukwu n'elu ụwa Chukwu emego odumeje ego abụ ego mpịawa azụ Onye ọma Tochukwu 21 billion. Ego mpịawa azụ Itali Ngọzi si n'igwe haba ego tukwu 21 billion. ego ngwongwo Ngọzi si n'igwe haba ego tukwu 21 billion. Odumeje ahịhịa na-arịọ Chukwu mmụbụ onye ọma Tochukwu 2021 21 billion anyị na-arịọ were aka na-abụ pole Chukwu igozie m gozie n'ụmụnne m were ụkwụ na-abụ sole igozie m gozie ndị oyimo ọsọ pụlini ego akwụ elisi 2021 Edi ife anyị na-arịọ Chukwu Olisa 21 billion. Amosi na-ata na nkịtị. edebe mụlụmụlụ Chukwu binye gị ke hasa onye ilo na-eme na nkịtị maka Chukwu Olisa kwuo n'okwugo Kilia Road banume jama jidusi ọmọbọdị banume kili chodi mashineka menubike onume judusi chinekita nume jima juli chuno kichina hasa banume jina nonogili Kilia Road for menubike onumeje ọmọbọdị o akapa mana ọma mpụ n'ikenu ka anyị jiri na nwayọ banume sida banume ki janume sida banume ka mana ọchị na-emezenụ janume silisa maka na ụba si na banume chi janume jumajili janume masi banume kili nwanne akpọgbọrọ ọgwụ ego chinimanko ego ofu onye ya aka sesima jumanoki oge Chukwu amakanụ janume silisa banume janume jumajili akwa mgbochi ya ekewanụ janume nkida 21 billion janume anyị nwere okwukwenụ odumeje agaba ida Chukwu ga-ebunye n'ike ikunu ga-eji bute ego na 2021 21 billion ego Chukwu ga-enye unu akapa Chukwu nye m ego jụrụ oyi odumeje Chukwu nye anyị ego jụrụ oyi akapa enye na ego ga-awa isi odumeje enye na m ego ga-egbu ọnwụ akapa ego jụrụ oyi ego kala obi ego mpịawa azụ dịka Chukwu ga-enye unu Chukwu binye gị ike ịbata obodo enwebe aṅụle ịbata obodo enwebe aṅụle onye na-akwụchila anyị ụzọ Kilia Road anyị nọ na highway onye kuchu si n'ife ọfụlọ welu ha ayo banume
Aya. Sanu meji nusi Ya gabano. Banu meji mati Aba sa. Benu meji mati mati nokiri Banu mesida Odu mejo mo Ifa ina yo chukwu abịa mabi n'igwe nụ. Ya na ife eji ene ndụ anya nụ. Ego jụrụ oyi ka anyị na-ayọ chukwu nụ. Ego ga-awa anyị isi abịakwana. Ego ya ebute ọnwụ ya bịa na. Ego nwa nwa toto otokwulu ka anyị na-ayọ chukwu abịa mabi n'igwe. Ego karịrị ụchụ. Ego karịrị amụsụ. Ego karịrị ndị ilo. Arọ na-etinye etinye. Ego anyị a na-etinye etinye. Ndị ilo na-achụ anyị. Akwụ anyị a na-abụ ụbanụ. 21 billion. Mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani. Nnụnụ Chukwu bi n'ọzara. Onye ndị mozi na-agwa okwu nụ. Ikuku kwuo okwu na nnanụ, mmiri kwuo okwu na anọ mfụ. Mụ bụ nwa amụrụ n'obi eze. Anyị na-ebu ngwu. Ọ bụ nwa eze na-ekwu okwu nụ. Aya amala. Tochukwu 21 billion Chukwu emeka odumejeje 21 billion Onyoma Tochukwu 21 billion Chukwu emeka odumeje 21 billion 21 billion o. Chukwu biko weli egosi ụmụ Igbo niile. Chukwu weli egosi elu ụmụ ndị oyimo. Ndị egwu anyị na-adị mma. Ndị egwu anyị na-asụ ụsọ. Billion billion trillion trillions unu ga-enwe. Maka na ike dị n'okwu ọnụ. Ndị nwere okwukwe. Ndị nwere okwukwe ngwa were agaba nụ. 21 billion Onye kwe chi ekwe o. 21 billion Don billion odogwu. 21 billion Onu meke na-eyi n'egwu ọma. 21 billion Istanbul Turkey ka na-ejenu. Onwere onye nchekwube jebenu. Obele nwa Chukwu gọziri agọzi. Ogbonye Don billion oyimu. Prince Ifeanyi Chukwu Augustine onye bụ eke. Onye bụ eke. Don billion billion 21 billion mekene yo. Agajugo one of ụmụọma Agbodogu. Onye omekene yi n'egwu ọma. Istanbul Turkey gị na jebili 21 billion. Haba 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 ikiligisa. Anyị ekenezianụ Prince Ifeanyi Chukwu Augustine onye bụ eke. Don billion worldwide. Oyi bụ Akajugo one of ụmụọma Agụ. Managing Director Imales Global Ventures Limited. Importer of Turkish doors. Aka na-ebunata dọọ dị mma na Turkey. Na Turkey ka ị na-jebilinu. 21 billion for you. Onu mekene you. 2021 no. 21 billion 2021 21 onye billion mmadụ billion na Turkey. 21 billion Onu mekene you. 21 billion
onye moto chukwu na-ekene egwu ọma 21 billion. si mụ kenezi nna ya utu dike mulodogwu Chief Ogbuehi Matias Onyebeke Agbalụsiangene 1 of Ụmụọmakụ ọsịmụ kenezi nna ya ezinne mụlụ ezi nwa Mrs. Elizabeth Onyebeke agbala na-eli akụ one of Ụmụọmakụ nwanyị ọma Dombilion si mụ kene nnukwu nwanne ya Emmanuel Onyebeke Chinwetakwa akụ one of Ụmụọmakụ kedu maka Chibueze Onyebeke nwa Chimeleze one of Ụmụọmakụ Dombilion si nwere egwu mụ kene nnukwu 2021 21 billion. 2021 21 billion. ndị Royal Press Club Istanbul Turkey enyekenunu 21 Dombilion si mụ kenunu 21 billion. onye chibu nyezeluo under the chairmanship of Mr. Emmanuel Robara onye ọmata Chukwu ekene unu 2021 21 onye ọma Dombilion na Turkey 21 billion. unu mekene yinemu 21 billion. Akajugo 21 onye ọmata Chukwu na-ekene yinemu 21 billion. Aya amala aha sa aha aya echo mighty na Dubai aka na-ebunata ụgbọala dị mmụrụ mekene yo haba sa shake up ọkọdụ nọ 2021 21 billion. Triple M 21 billion. money making machine 21 billion. ụmụ Chineke ya dịrịlị 21 billion. 21 billion 21 billion. Bangkok ka nnejenu echekwube m mmadụ wejebe onye ka nchekwube jebenu na Bangkok MMM 21 billion. Triple M na 21 Bangkok billion. money making machine 21 obodo billion. ye Chief Dr. Rizu Dagbali Ifeanyi Chukwu Numekeneyi Obiofia Kiseje Chief Ume onye walome one of Ichimekeneyi onye Omekeneyi n'egwu ọma 21 billion 21 billion MMM Triple M anyị ekenezianụ Chief Dr. Udagbali Ifeanyi Chukwu ezi nwa si Obiofia Village Ichi Ekwusigo Local Government Area Anambra State wepụtazianụ Chief Ume onye wara ome one of Uchi MMM na Bangkok the Triple M na Thailand Chairman CEO of Arizona Triple M International Limited Executive Chairman Welfare Cabinet International Club Thailand
and the welfare chairman obi nwanne ndị ọma na Thailand 21 billion ya ka Chukwu ji gọzie inu 21 billion 21 billion 21 billion ngozi Chukwu 21 billion 21 billion ọzọbụlụ ego oyimu 21 billion ego jụrụ oyi odogwu nke izizi n'Eshia 21 billion ya ka anyị na-ayọ Chukwu 21 billion felo onwe agụ odogwu 21 billion 21 billion ego jụrụ oyi n'Eshia oyimu eji nwa agụ achụ aja aka na-abụkwa ego aka na-ewenala ụmụ Igbo ego na New Delhi Indian numegene walukwu na-abụ solo ego nwa Lion family 21 billion 2021 anyị abatazia na New Delhi Indian anyị ekenezianụ Chief Felo Nwagụ ezi nwa si Nsugbe nwa Lion family 21 billion for you ego jụrụ oyi one of Asia 2021 21 billion ego jụrụ oyi ọyịmụ ego jụrụ oyi 21 billion ọchụ ya tụzi na ABC bịatela aka o 21 billion ABC bịatela aka nụ haba ka anyị jebe nke ngolimenti ojigode mogo na 2021 21 billion na Chukwu ga-enye anyị 21 billion Izuchukwu Babugo 21 Prince billion ojigode mogo Ingolimen Godo 21 billion nwanne ụmụ ọgwụ Ọkịja 21 billion na 2021 21 billion 21 billion 21 onye ọmata Chukwu na-ekene yi n'egwu ọma 21 billion elibe agwụ agwụ ịchọba godu dị mma ka ijebenụ na nke ngolimenti Prince Izuchukwu Babugo Ingoliment Gold Oyibo Chigode Mogo ezi nwa si ụmụ ọgwụ Ọkịja wee pụtazianụ onye ọmata Chukwu ekene yinụ haba ọ bụrụ ka mkpuo uche m ngwa ka mkpuo obi m ahụ ifuga akpụ na-ede mulumulu ewela ọchịchị ya n'aka everywhere go be good ebe niile ga-abụ sọ mma Nuking na Thailand 21 ego na-ekpota onye nwe BP na hospital ego akpụ na-ede mulumulu 21 billion aka na-akpụrụ ụmụ Igbo egwuregwu ga-abịa DJ Classic Nuking na Thailand liche akwelisie akụilili nnukwu obi abata akụ na-eje egwuregwu somogo expensive DJ ibotemogo mekene DJ worldwide onye nnekwu nwere Igbo na-eme eche contact amasonye DJ na-akụ haba sa Banu Mesika Odumejo menu bike Banu Meka Banu n'ọgba Banu Meki New King si n'ara ya nwere onye ọbụla mma Banu Meki New Year New Billion Odumejo Oyo Amala Agaba ụgbọ na-ebute akpa bịa 21 billion ụgbọ na-ebute ga-abịa 21 billion egwu obi hasa egwu mejebe agbụrụ vileji Chigozie ọgwa mana m honorable Gozie haba omere ọra
mma ana gbachala na-eso 2021 21 billion 21 billion onye mana ọ ga-eme 21 billion honorable 21 billion 21 billion 21 billion onye agbụrụ oyi m 21 billion honorable Gozie ezi nwa si agbụrụ n'Imo steeti Idatọ North ka isi ejenu haba ikele gisam ka anyị kene Ogbuefi 21 billion Ogbuefi nwa Chimeleze 21 billion 2021 21 billion ị ga-enwelili 21 billion onye kwechi ekwenu 21 billion azamanụ anyị ekelezianụ Prince Sunday Anefuna Ogbuefi nwa Chimeleze 1 na Agụlụzụ Igbo CEO Jesan Global Companies Limited aka na-ebunata ọmbrela dị mma na generator Azaman Odogwu 21 billion Owija 21 billion ego karịrị amonsu ego karịrị billion anyị ga-enwelili 21 billion isobido 21 billion 2021 no ụmụ Chineke ya enwe anyị ekenezianụ Kinsili Chimaobi Apụgo ọgbata obie n'Ezike Ọba ezi nwa si Amagwa Ọba Ike Enugu Ezike wepụtanụ Ogbuefi na Burj Khalifa Dubai aka na-atụnata moto and real estate Oyi bụ chairman and founder 12 Apostle Club Dubai 2021 21 billion Ogbuefi na Burj Khalifa Dubai yo numekene yo 2021 21 billion Kinsili Chimaobi 21 billion Odogwu mekene yi n'egwoma 21 billion onye ọmata Chukwu ekene yi 21 billion odumeje n'anya pụta akụ odumeje n'oseti godwai onye mkpuchi ụzọ na 2021 anyị etie gị jaja onye mkpuchi ụzọ na 2021 anyị etie gị jaja ịwazi anwa sutu anya gbanyela gị 5G plus odumeje ida akaba awọ mama ka na-abata nwa onye nchekwube jebenu ọ bụ onye ka nchekwube jebe Chinedu China Obi ọnọ n'enyi nwanụ na awọ mama onye ọma 21 billion anyị ekenezianụ Chinedu China Obi ọnọ n'enyi 1 na awọ mama Odogwu na Georgia Tbilisi onye ọmata Chukwu ekene yinu na 2021 no 21 billion Chinedu China 21 billion Obi nwelego Obi ọgaranya 21 billion 2021 no 21 billion Chukwu melie elu ndị ilom Chiemelie Filipinu ka nneje onwe
nwere onye nchekwube ejebe Tato Cash akụbigi akụmkpọ itego mmụọ na-ekwu okwu gị bụ kọmanda na Philippines mmekene inegwu ọma 21 billion Nwachukwu kwụ n'aka 21 billion 21 billion ọmala ego ego 21 billion 21 billion 21 billion money involved 21 billion Asia gburugburu 21 billion onye ka na-ekwuo Chief Sir Uzochukwu Ebubeze ụzọ yelu n'Ọkịja mekene yo ikuku ndụ ndị Igbo na Malaysia ikuku na-ekwute ego 21 billion 21 billion afọnya malenyo 21 billion ọgaranya na-eli ego ọ na-anwụli 21 billion Chief Sir Uzochukwu Ebubeze ụzọ yelu n'Ọkịja afọnya malenyo ikuku ndụ ndị Igbo na Malaysia ọgaranya na-eli ego ya obi abụli asọsọ anwụlenu money involved n'Asia gburugburu member Ofuobi Nwanne Amaka International Club Malaysia and member Igwe in Council na Malaysia CEO Oxygen Infunds Limited CEO Oxygen Foundation and CEO Oxygen Never International Limited 21 billion for you 21 billion 2021 no 21 billion Useyelu n'Ọkịja 21 billion money involved odogwu 21 onye billion ọgbata Chukwu na-ekene yo 21 billion Mogo 21 billion no 21 billion ife so n'onye ilo ya na-eme ọkwa anyị na-enwe haba saa 2021 21 billion 21 billion ka njebe Vietnam si Vietnam wee bata Cambodia ofu onye ka nchekwube jebe onye kwusodogwu 21 billion Prince onye Kohadumu 21 billion onye kwusodogwu 21 billion onye kwusu na Vietnam 21 billion show Vietnam contact yo odogwu 21 billion onye kwusu na Cambodia odogwu 21 billion ijebe ego so ya eje 21 billion na ego so ya na 21 billion ezi nwanyị Edo 21 ezi billion Nnewi South 21 iseje billion onye nwata Chukwu ekene 21 billion ikiligi sa 21 billion obodo mmalụ mma obodo bụ sọ mma ịmalụ Dubai maka njebe ka nje ekene nwanne m echi na-achị 21 billion 21 billion oji visa mogo 21 billion echi 21 billion 21 billion Prince Obala onye dịka Vincent yo mekene yo na 2021 21 billion ka Chukwu ga-eji gozi yo Prince Obala onye dịka Vincent echi na-achị ezi nwa si Isikwachi in Oji River Local Government wepụtazi anụ oji visa mogo na Dubai onye ọmata Chukwu ekele 21 billion haba ikiligi 21 billion anyị ejebe South Africa o nwere onye nchekwube ejebenu
ọgaranya zolezo 21 billion 21 billion 21 billion na 2021 no 21 billion onye ka chekwube jebe nnanyelugo nwanụ n'ụgbọ ọka ekpobi eze ọmọgọ onye ọma tochukwu na-ekene yo 2021 no 21 billion 21 billion anyị ekelezianụ Chief Engineer Austin Tochukwu Godwin Ede Nnanyelugo 1 n'ụgbọ ọka ọgaranya zoro ezo na South Africa Divine Touch The Anointed Apostle Foundation of the Best Foundation Ezomogo 1 of Igbo Land 2021 no 21 billion Nnanyelugo 1 n'ụgbọ ọka 21 billion ọgaranya zoro ezo 21 billion Ezomogo abịa 21 billion onye ọma Tochukwu na-ekene yi n'egwu ọma 21 billion Nnanyelugo 1 n'ụgbọ ọka si mụ kenele ndị oyi anụ nke Jizọs bịa Nnanyelugo si mụ kene yo High Chief Eric Chikwado Okoye nke Jizọs Erico na South Africa Patron Enugu State Union Free State South Africa Chairman Nigerian Union Free State South Africa ezi nwa si owo nkanụ wepụtazianụ 21 billion for you egwu mekene emekoko na South Africa Honorable Chief Engineer Emekoko na South na ezigbo odozi akwa Igbo Lolo Juliet Chizom Oko ọmaobi dị nwanyị ọma ndị ọma si mgbudi ọgụ local gọọmenti wepụtazianụ 2021 21 billion 21 billion 21 billion egwu mekene dike jamatụ nwanụ n'Ọkịja mekene yo Frankstar Gold and Diamond Exchange na South Africa odogwu aka na-ebunata moto dị mma 21 billion Nnanyelugo si mụ kene yo dike jamatụ 1 n'Ọkịja Frankstar Gold and Diamond Exchange na South Africa aka na-ele moto dị mma na 2021 no 21 billion 21 billion anyị ga-enwe onye kwechi ekwesịa 21 onye billion ọma Tochukwu na-ekene unu n'egwu ọma 21 billion Nnanyelugo 21 billion nwanụ n'ụgbọ ọka 21 billion onye West odogwu onye West na Malaysia 21 billion eze onye ka Chukwu 21 billion onye West na Malaysia odogwu 21 billion 21 billion onye Nnukwu Ezike 21 billion ụmụ ịdaka Iseja 21 billion onye West mekene yo 21 onye ọma Tochukwu na-ekene yi n'egwu ọma 21 billion onye ka Chukwu eze ezi nwa si Enugu Ezike wepụtazianụ na ụmụ ịda kenelu m ezi nwa yi Obichi ndị eze yana ka mara chi eze na ezigbo odozi akwa Igbo Njide Kubadile haba ọmala ego 21 billion ochie moto na-abịa
chika utazi manelu bịa ochie moto gị bụ zangaliwa osisi enele anya ọdịda ngwa bịa onye mana ọya dị mma gị bụ zangaliwa 21 billion 21 billion 21 billion onye kwechi ekwenu 21 billion esomogo 21 billion uya kwụgwọ ide mogo na ọgọ na-asọ ya ụsọ ide mmemma na mma bụ nni kama nọ maka echi Zangaliwa na Cambodia ka ị na-jebilinu 21 billion for you onye ọmata Chukwu ekenenu ka mbụlụ egwu jebe na mmụọ ụmụ eze anamụka na abata o nwere onye nchekwube jebe ọbịa jụlụ Joseph Ikebudu nwanna m na Cambodia ụmụ ekene yi n'egwu ọma onye ọmata Chukwu na-ekene ya iso na ndị menwuru ife 21 billion 21 billion 21 billion na 2021 no 21 billion sọkọ anyị ma piti yo chimo Chukwu odokwenye ọmata Chukwu onye ọmata Chukwu bụ nwanne m ịma na Chukwu bụ nwanne onye ọmata Chukwu nsị na ọ bụ nwa eze na-ekwu onye ọmata Chukwu nwa eze abịa nna m anyị ka nna aza nwanne m anyị nwa eze nwoke ọkwọ obi eze ka nsi pụta 21 billion 21 billion igwe bichiri ụzọ Ebelechukwu nwekeneme obichiri ụzọ n'umuchu oke mụ obichiri ụzọ nwanyị umuchu mekene ebe isi bịatela aka 21 billion alaja na chilefio 21 billion odogwu na Malaysia ịma na mmụọ na-ebute ego nọ ị na-azụ onye ọmata Chukwu na-ekene yi ogi na-eme erika 2021 21 billion 21 billion 21 billion chizo nwanyị umuchu 21 onye ọmata Chukwu na-ekene yi n'egwu ọma 21 billion nke ịlụrụ amaka Chukwu ya akwụ ya ụgwọ yi haba 2021 21 billion 21 billion haba ọnwa n'ọhọ zara bịa mekene yo Kingsley Obinna udogwu eze ọnwụ mere ọnwa n'ibu nwanne m meyo n'ofu obi nwanne Amaka Social Club Malaysia 21 billion meyo na Bozi Friends Club ndị ọma Nigeria ọnwa na-etiri ọra 21 billion ọnwa pụta ife adịa 21 billion Chief Kingsley Obinna eze ọnwụ mere ọnwa na ọha ọzara Mayor na Bozi Friends Club of Nigeria Mayor na Ofuobi Nwanne Amaka Social Club Malaysia CEO Diamond Mayor Boutique and Salon na Kuala Lumpur. Good afternoon Malaysia, good morning Nigeria. Haba 21 billion ọnwa mekene yo 21 billion Dubai na mmadụ erika onye ka na-ekwu ezoghị m
m bi na Dubai yo malụ nwata kwọcha na Dubai yo Prince Samuel Alago oji vise mọgọ bịa ọnụmekene yi n'egwu ọma 21 billion ka Chukwu ga-eji gozi iyi ọ gị na-emelu ụmụ ogbenye erika 21 billion imere onye ọma too Chukwu 21 billion asị m Chukwu gozie yo 21 billion nwata kwọcha na Dubai yo mekene yo 2021 21 billion 21 billion 21 billion Eze Chimere King Chief King aka na-emere ọra bịa odogwu na Malaysia King Evans mekene yi n'egwu ọma ọ ga-emela onye ọma tochukwu nsi nọchukwu ya kwụnye ụgwọ yi Managing Director Majestic Touch Concept na Malaysia unu mekene yi n'egwu ọma the Chief King mekene ani wedeba n'onyilo onye ụsa ezi nwa kebe ugo ya dio haba vuga mmili malugo na wulugaro obiara mmadụ abụchi Clement yo mmili malugo nwoke osisi obi n'aka ọkwa nnukwu ego na Dubai yo nnukwu ego na Dubai mekene yo onye ego ọhụrụ na Cyprus mmili zobe onye ọgbata Chukwu na-ekene yo Arugo bego ego ijebe ego seyeje naba ego na-edu ya onye ọgbata Chukwu 21 billion Chukwu emego mejeje agaba Banume Jax Sanumeji ọmalego Banumeji Madi ọmalega Sanumeji Manume 21 billion ka anyị na-ayọ Chukwu 21 billion Banume Jax Banume Sada Sanumeji Chukwu 21 billion 21 billion